pay me, man, come out here, beg. I don't want to hear story. Pay me. Pay us now. Just give me my 15 pounds. Give her, make we burn there. We don't take here. You know wetin dey vex me? You know how this guy take another course finish? Not me finish, you don't want pay me. No, my God, pay me, My bag dey pay me. I go decide you. We go redesign you. Knock me, no one pay me. No, they can't knock where you knock me. Tell me, come out here, beg. Can you tell them a face? Why the noise? See, will be Ashawo. Hey, some Jiwayo. Assume we be Ashawo. Akatoba gojo. More, they might be Ashawo. Head of Ashawo, nobody, no one in our malam. Jiwayo. Can you tell them a Oga, see, make I tell you, this guy don't knock us finish. He knock me, knock my friend. Tell us say go pay us 15,000. Don't they tell us say you no going to pay? What's no one come in now? Oga, pay me, oh. Wait, and carry on. Yes. You know one pay. Oga, yes. Pay. How much you supposed to give on? 15,000 each. That is 30 pounds. Yes. Udo, I no go now noon. Madam, go side. They accused one side, the accuser one side. Alaba kisa dem is. Obodo. Thank God maybe aleba na. But tell me when you months now ba. Obodo tell back go me 2 months now but TFT. Obodo. Yes. Akwema loose allegations in that Ashawo. 1999 Nigeria Ashawo Association Constitution as amended by 2002 Obodo. Kawagodo loose allegations in that Ashawo. Confirm. Thank you. Panel of judges, accurate and keeper, distinguished ladies and gentlemen. Thank you. Rules and regulations under Ashawo. Number 1, Ashawo don't have feelings. Number 2, Ashawo don't fall in love. Number 3, Ashawo don't want me. Number 4, Ashawo ayanulo. It has never heard that Ashawo knew. Number 5, Ashawo da say, baby, I have not come, make me to come. Number 6, Ashawo da say, hada. This is the 6 rules of Ashawo. Thank you. Okay, oh. Obodo. Mana mgbe nna atụ ụmụazị na-aba. Ọkachasị onye nke nke agba mmiri. Agba mmiri. Obodo ya gbara mmiri na ha. Ịgba mmiri. Oga ba mu mmiri, why na ma ya gba mmiri? Ịgba mmiri. Yes. Ịda ya. Continue. Onye nke anyụrụ. Nne ịnụ. Osi no gini. Ego na Adam ịnyụ. Ọ na-ịnyụ họ. anyụrụ m na. Ashawo. Why na ma ya? It is never heard that Ashawo na anyụ. Ashawo da anyụ anyụ. Ịda ya. Continue. Wọ́n sì ń yan ọ̀rọ̀ lábẹ́ ọmọdé Ashawo. Wọ́n sì ń yan Ashawo náà lè yan Ashawo dà yan ọ̀rọ̀ lábẹ́ ọmọdé Ashawo. Ọdún ẹ̀pà ọ̀rọ̀ màá sẹ̀ pa ọ̀rọ̀ bẹ̀. Onye nke asị m kisi alẹ́ kisi Ashawo. Onye kisi gị mba na ọ̀dẹ̀ na-emebi ọrụ ụlọ na-emebi ọrụ Ashawo. Ụlọ na-emebi ọrụ Ashawo dịsị ka ọrụ ụmụazị. Ashawo kwesịrị ibu prestige. O meji prestige. Ọdún ẹ̀pà ọgwụbe. Ya ọsị m mụ dị na ka ọ nọ m n'elu na-eme m ya kwa. In fact, nne n'anya ka nke ikpa unu nwere nye 15,000. Ọ gara iwu ndị Ashawo Ndị scam kwa. ọ gara iwu ndị Ashawo 15,000. Ọ ga-apịa ọsọ. Ọ ga mara ka isi ekwu okwu ebe a tupu anyị change elu gị. Ọ bụrụ kwa anyị glass na face cap. Anyị ga-ebi mechi ọnụ. Anyị ga-echange kwelu gị. Obodo. Ọkụtụbeghị mgbe yo kasị atụ bụ nwa wee bịa. Ashawo you guys to last week. Nene na ọ dị Ashawo ọkụ. Mmadụ ahụ Ashawo ọkụ steady n'obodo a. Bịa were ego. Bịa nọ. Isi ihe eme n'ife ọkụ na na-eke eko. Bịa were ego. Ụnụ amara agba ụnụ nwere asọ ọrụ Ashawo. Obodo. Onye ọgbara ọgba. Ee amasị na taa nwanne. Obodo ibe nwere ife. N'elu nwoke. Onye obodo na-ata anụ na-abụ obodo na-ata anụ na-abụ ya na-emere onwe anyị. Obodo ịtara nwanne m edozi ebe a na-aṅụ mmanya. Ebe a na-aṅụ mmanya. Are you mad? So onye nchi isi oge n'aka ndị Ashawo kete like ya. Onye nchi wee save gị come on no more shot a na-emecha lụọ gị. Ọga mma agbani gị elu gị na-eme eme sọ dịka ị na-ahịa ya. Nne nche ụka dụọta gị wipe anya ị na-ezu ezu. Ọ na-save gị n'aka ndị Ashawo like ya. Thunder gbagbuo obodo ya ala start mejigbo ọkada na confirm atọ na 1000 nye m change mpa gala gbagbuo gị ebe a is ịma the next person zara Ashawo n'ụwa ọ Jesus Christ mgbe ọ sọ mmeri mandarin achị itugbu after Jesus Christ mụ azọ gị n'aka ndị Ashawo ị na asị na echekego ya m mmanya apụtara m onwe ya ịṅụ mmanya obodo nye m change na ọgwọ 1000 nye m nke fọn mpa obi ka gị so m n'azụ ka m gbanyete gị elu is ịchọrọ dị isi ụzọ mmadụ n'aka ndị Ashawo ewu obodo park. Obodo nwa ka ndị ga-eji nso oje the money. Ala gbagbuo. Na ego ma agwụ ego senji nwa ndị m tiri ka m weje task ka m weje taga. Abaga na ọ dagwa yo.
Eh?